Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite, I'm an ancient high priest. I'm more ancient to than ugochitubelu than a temple. And you're not for bar family, because all of more teacher. I've got more ancient to than a restoration evangelical mission, but on your ambassadors than an evil. So you can call me a priest or than an evangelist, I will answer. My mission is to help people live better life. No, but you no go one case. Message I am at long, just 18 minutes. Get can you come here? Issue kwanye ajuju is spirituality and religion a scam. Ajuju ko bu ai gaziata. Ihe na che ko wala ge bu na spirituality more religion abre scam. Man no because you got how things work. Because you natural magic. Because you don't know here what spirituality is all about. Therefore, you whether you are working on or doing so, you whether imagine some certain things are possible. You whether imagine some certain things I consider as magic. On a broad now spirituality. Aquagamon mother don't worry head each and as Igbo spirituality and magic. Won't know what he had each and Igbo spirituality in a war. Yes. So pay attention, you will learn something that will liberate you. What you don't know remains a mystery to you and not to all. Yes, so begin to tag your friends and well wishers handle from the horse's mouth. Isi okwa iji wee beta atabu ọ bụrụ na ejo iso ile ọkwa dị mkpa. Echefuna na anyị nọ na month of January. The monthly ritual anyị na-eme ka na-aga n'iru. N'isi ụtụtụ ejego na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyela all over the world. The friends of the temple, the children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecratory Group. Etu aka isi eme every day. Till the last day of the month, anyị ga-eje na mmiri bee ile ọma n'aha mmadụ dum. Dị na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo ebulu mee saraka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Gịnị ka m na-ekwu maka ya? Isiokwu anyị ji wee bịa bụ ihe amma kọwala gị agwa gị na ọma eto ogologo mana ihe nna-achị kọwala gị bụ malụ na spirituality and religion ọ bụrụ scam mana enwere mistake ndị mmadụ na-eme kpatara ha ji aghọtaghị ihe spirituality and religion. The founding fathers of world religions and the spirituality bụ etu ma ihe na-eme na mmụọ ọ bụrụ scam kama na enwere ndị mmadụ bịa nwebe anya ukwu. Yes, the founding fathers of world religions are scammers. Founding fathers of world religion are messiahs. Enwere ọtụtụ religions dị iche iche nkụzigoro na nkụzi dị iche iche. Bidogo that even the founding fathers of Christianity are not scam. Enwere ụfọdụ ndị ọdịnala na-asị na religion is a scam. Anyway, ihe nje na-akọwala ha bụ na ọ depended ihe ha kpọrọ religion. Akụwago m ya times with that number. Religion bụ group of people kwenyere n'ofu ihe pụta ihe chọọ ka ha propagate ihe ha kwenyere na ya got registered with the government amara ndị bụ leaders na propagate ihe ha kwenyere ya ọ bụrụ religion. Individual spiritual practices abụrụ religion. Ofu onye adị abụ religion. Religion bụ mmadụ ndị niile kwenyere n'ofu okwukwe nọrọ under leadership ọha abụ religion. When I was even Christianity abụrụ scam na ndị niile founding fathers of religion merie maka ọdịmma mmadụ niile. Etu a ka o sejirikwa na the founding fathers of other world religion known today like Shintoism, Buddhism, Hinduism, these people are not scammers. Ndị a bụ ndị bringers of truth in their own rights. Etu a ka ọ dịkwa the bringers enwekwara some other bringers of other world religion like the Ekanka, the Ek Masters and the religion of light and sound. Ndị nọkwa na ya abụrụ scammers. The founding fathers abụrụ scammers. Etu a ka esi nwekwa my great message has been established by Abroshin. Ndị nọkwa na ya abụrụ scammers. The founding fathers are messiahs bịarụ ka ha kụzielu ndị mmadụ etu ha ga-esi bi ndụ. Mana ọ bụzi ihe nwute na-abịazi n'ụwa nke anyị nọ ya ebe a na-oke ọchịchọ dị materialistics. Ụfọdụ ndị pastor, ụfọdụ ndị fada
even n'ọdịnala Igbo ụfọdụ ndị ụkwa spiritualist kwesịrị ịda asọ nsọ ana join kwuo because na ha na-achọ ego mbute, ha na-achọ so many other things maka ihie ha na-asịzi asị in order to take money away from people. Therefore ha asịbazie asị dị iche iche were na-edeceive ndị mmadụ. So ya na-achọ ịkọwa bụ ọ bụrụ na ị chọọ iblame ebe si nwee get it wrong, blame more individuals na oke ọchịchọ dị kịta. Oke ọchịchọ dị kịta meziri na pastor enwere ike preach morals, enwere ike preach spirituality kama ọ na-preach ego. Ọnya mekwuru ọ dị across world religion, ọ dịkwu n'ọdịnala, ọ dị na pastors, ọ dị na fada, ọ dị na ụdị dị iche iche. So ọ bụrụ na you ask me to say, I will not say na spirituality ma ọ wụ religion bụ scam, kama m ekwu na individuals due to oke ọchịchọ dị n'ụwa kịta bịaziri weruzie ya eburuzi ihe eji akpara ego. Mana ihe kọsụrụ ya bụ maka ọsọ na gị nwa na-ege m ntị aghọtara how things work. Ekwuo na times without number na ịbụrụ onye ọdịnala na 70% of your spiritual work ihe eji aka uluwuri onwe gị. Yes, unless ni n'obodo oyibo ma ọ na ebe tara aka ma ọ bụ na high profile person, ọ bụrụ na because of environmental factor na ihe enwe ike imewie ịghọtara ya. Mana ọ bụrụ na ị nọ n'ala Igbo, I can tell you na some of this spiritual work ị nwere ike iji aka mewuri onwe gị. Ihe batara iji expect the ego bụ too much. Ụfọdụ na-asị na ọdịnala dị expensive nowadays ma ọ bụ na ụka dị expensive. Ana m achọ ịkọwara gị na ihe kpatara ya bụ ihe ndị kwesịrị iji aka mewuri onwe gị. It is too lazy. Nke ọ bụla ịchọ ka fada mere gị, nke ọ bụla ịchọ ka pastor mere gị, nke ọ bụla ịchọ ka dibia mere gị, ọnya kpatara iji spend more money. Agwara m gị eburu onye ọdịnala na 70% of your spiritual work can be done by yourself. Ị kwesịrị ịma ka esi eje ekpe ile ọma na mmiri by yourself. Ị kwesịrị ịma ka esi efeed chi gị by yourself. Ị kwesịrị ịma ka esi efeed ndị ichie by yourself. Ị kwesịrị ịma ka esi aga ọjị. Ị kwesịrị ịma ka esi ekwubi okwu. Ị kwesịrị ịma ka esi eme spiritual exercise by yourself. Many other things ị kwesịrị iji aka gị na-emere onwe gị. Ọ ndị ihe emewuzi ka priest ga-emere gị ma ọ ka pastor ga-emere gị ma ọ bụ ka dibia ga-emere gị. Mana ihe na-eme ọtụtụ ndị mmadụ na ha dị very dull, ha chọrọzi iji aka ha wee develop onwe ha. Nke ọbụla ọ mara eme, ịma ka esi eme nke amaghị m, ịma ka esi eme nke amaghị m. Ihe ọ pụtara bụ na i pay attention. Ọ bụrụ na ị mara ka esi eme dibia gị na-emere gị ma ọ priest gị na-emere si ya gosi ka esi eme ya, so that subsequently jiri aka gị mee ya. So whereby na imere ya then ọnya ka iji akwụ ụgwọ. Etu a ka ọ dị. Mana ọ bụrụ na ị n'obodo oyibo ma ọ bụ na ịwụ high profile person na ime enwe ike imewuri onwe gị, at least you can afford a third party imere ya. Pastor gị ga-emere ya, priest gị ga-emere ya, dibia gị ga-emere ya. Ịghọtara ya? Mana ihe na-achọ ịkọwara ihe ọzọ na-eme ka ndị mmadụ ji etufu ego too much bụ ka na-achọ ịkọwara gị bụ ịbụrụ onye ọdịnala ma ọ bụ spiritually ịbụrụ onye ọdịnala kabarụ nwee a spiritual mentor, a spiritual father ma ọ bụ a spiritualist na gịnị ya daizi ịbụ ya spiritual mentor. Ọnya ga na-alụrụ gị ọrụ ndị a na-etufu nnukwu ego. Ihe na-eme unu ji etufu ego nnukwu bụ niile esi na nkwụ wee banye n'ụkwa maka na ịghọtara how things work. Ị na-achọ ebe a na-emere gị miracle ma ọ bụ ebe a na-emere gị magic. Therefore ọ bụrụ na spiritualist abụrụ onye abụ Chukwu, ihe ọ ga-enyere gị aka mee bụ iyi ayịyọ na mmụọ ka ịghọta ihe ị na-achọ. The same way lawyer ga-esi wee jee na court jee kpere gị ikpe ka jọji wee gbaghara gị ma ka jọji ghara ịtụ nga. Ọhịa ka ya spiritualist ga-emere gị. Mana dị ụtọ na ịghọtara ya, ị na-achọ ebe ahụ agwọrọ gị ọgwụ ego, ị na-achọ ebe ahụ emere gị miracle, ị na-achọ ebe ahụ emere gị magic, o mezie gị ịnọtụ na nke onye a ọdụ ka fada ga-adị alụzi ọrụ ma ka priest ga-adị alụ ọrụ ifenie jekwa ebe ọzọ. Therefore ị na-eme gị na-etufu ego. Ka m gwa gị ihe ịmarọ, m nwere onwe m personally and my family we have medical personal doctor. Personal doctor, inwe personal doctor nke bụ eziokwu na ọ ga-eme gị na-spend obere ego. O nwere ụbọchị ị ga-abịa na personal doctor gị kọwachara ihe na-eme gị, o dere gị ọgwụ si gị kwa ọnwa nchọnchọ ego maka na ọ maara gị mara ka ị ha. And the personal doctor gị bịa kọwachara ihe na-eme gị n'ụtọ na oji rekọdụ gị, ọ ma niile enwe ọsa, ọ ma niile enwe BP, ọ marụgo na ihe ịkọwara nwere ike ịbụ ọsa ma ọ bụrụ BP. So therefore onye gị ọgwụ ya
ịghọtara ya, onye gị ọgwụ pp, onye gị ọgwụ bp onye ọsa ga-aṅụ, then ị na-abịaghị ọsịghị ọ bụrụ na ị nwee 3 days, ọ bụrụ na ịfụ ihe dị iche gị bịa ka arụ ọnụọ test ịfụrụ ya, maka na o ji rekọdụ gị. mana ije n'ụlọ ọgwụ onye ọzọ kọwachara ihe na-eme gị, maka na ọmarọ na ị nwere ọsa, so ọ na-enye gị ọgwụ bp, ọ ga-enye gị ọgwụ bp, mana ọ nwere ike nye gị ọgwụ bp onye ọsa adị aṅụ. so ịṅụcha ọgwụ bp ahụ ịfụrụ ihe na-eme gị aka njọ, maka na o jiro rekọdụ gị. ana m achọ ịgwa Nwachukwu na-ege ntị na o kwesịrị ka ị nwee ofu onye ị na-eje na nke ya, ọ bụrụ ọsọ ịrụrụ gị ọrụ na ịnara gị ego, ọ ga-abụ onye ga-enwe ike ịta ego alụ kanselin mgbe o rejere dọrọ onwere ihe ị na-aghọta, ịchachịa ya ma ejee na nke ọsọ ngwa mee ya etu a mee ya etu a mee ya etu, ọ ya anaghị ego, kama ọ nwere ike mecha ibu olu ibu agwụ ijere onwe gị. mana ọ bụrụ na ọ na nke fresh person, ịgbakwa kaadị ọzọ, ịghọtara ya. ije ụlọ ọgwụ kịta family card nwere ike iwu 10,000 and above depending the level of the ụlọ ọgwụ. mana ọ bụrụ na dọkịta ahụ ị na-ejebu na nke mmadụgoro ihe gbasara family gị, ifu na o nwere ike itiriticha gị sị gị nwa nwoke naba ịnwetazi ego gị sendịarịa, ịghọtara ya. mana fresh dọkịta ama emereghị ya. so ihe na-eme ụnụ ji asị na spirituality na-agala ọnụ because na ụnụ na-amagharịka. ihe iji amagharịka ahụ na ị na-achọ onye ga-emere miracle, ị na-achọ onye ga-emere magic, maka na ị mara na those things adịghị eme exist. ihe ya spiritualist ga-emere ịda atụrụ gị alụ ka ị ghara ịda eme mistake na ndụ a. ọ nwere ofu onye bịakwutere m chaatị ya m sị m na o nwere onye ya kwere ụgwọ ka o butere ya rice nsighị m onye ọsị na ya mere onye ọnọ online ka ya furu onye dị etu a na ya akwụgharị ya mbombo ego, onye arie ego blọkụọ ya. si ya ka ihe na-agwazi m ya kịta mụ na gị maara ka ihe kpatara na ịgwarọ m na o nwere onye sị na ọ ya ebutere ujo mbụ rice bere gị ego, maka na ọ nwụrụ na ị gwara m oge a mba enwe ike icheki sị gị mba na onye akwụkwọ skam ga-akwụ n'ego, mana imego ya bụ mistake ife na ọganaghị ahịa. mana ọ bụrụ na ụfọdụ ihe o nwere onye ị ga-enweriri onye alụ, ịghọtara ya. eze onye agwara m na-ebu nso na ọgọdọ apụkwa ụmụnne ya, ị ga-enweriri onye ọ na-agba orejie tụọlụ gị alụ kansụlụọ gị. so ọnya ka ibido mgbe m nọ n'ụka ọbịa enwere m fada wụ my spiritual director, ịghọtara ya. ọnwa ụfọdụ ihe i mere jegwu ya. so as a spiritualist ị kwesịrị inwe onye ọ na-abụ ịlụ ọrụ dị aṅa ka ọrịa ihe ụfọdụ dị aṅa egwu ya, nyanwa na onwe eji history gị based on ihe ọ na-alụburu gị over time, nyanwa ji history of your family based on ihe ọ na-alụburu gị over time. so ọ marụ gị ihe ị na-pass through. ọ bụrụ na agwụ selite nke imebizi ihe, ọ marụgwa ka ọ ga-esi wee je gbujuo agwụ adajụọ. ọ bụrụ na ndị ụrụ agwụ bịa, ọ marụgwa ka ọ ga-esi je setụrụ ha. ka m kwụsị ebe a. kama ihe m na-achọ ịkọwara gị bụ na ihe iji eme mistake na spirituality bụ na ịghọtara how things work, ị na-emegharị mistake na-aghafusi ego. inwe ajụ na nkụzi a maọbụ na ịchọ ka agbalụ gị afa miri emi, chat me on WhatsApp nọmba m bụ 08057837672. I repeat 08057837672. let us pray. ekwem na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu Oke Pụrụ Ime Ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.